Onye ọma gbuo agụ. Aga m ajụ unu ajụjụ. Ụmụnne m, aga m ajụ unu ajụjụ. Njụọ unu ya, biko werenụ nwayọọ zaa m ya. Njụọ unu ya, biko werenụ nwayọọ zaa m ya. Ole ndị Congo? Gee ntị, nwanne m, ka ị mara ndị anyị bụ. Gee ntị, nwanne m, ka ị mara ndị anyị bụ. Anyị bụ ndị ozi ọma ọdịnala. Anyị bụ ndị ozi ọma ọdịnala. Anyị bụ ndị ozi ọma nke si n'ala Igbo wee bịa. Anyị bụ ndị ozi ọma ọdịnala. Anyị bụ ndị ozi ọma ọdịnala. Anyị bụ ndị ozi ọma nke si n'ala Igbo wee bịa. Ebee ka unu si? Ala Igbo. Ebee ka unu si? Ala Igbo. Agaghị m arapụ ala Igbo gawa ebe ọzọ ga mmiri. Agaghị m arapụ ala Igbo gawa ebe ọzọ ga mmiri. Ala Igbo ga-adị mma. Ụmụ okorobịa m. Ala Igbo ga-adị mma. Ala Igbo ga-adị mma. Ijikwa ogu, ijikwa ogu. Eji ọfọ. Onye ọya magbu agụ. Onye ọma gbuo agụ. Onye jụ na ọma nkiri ihe wọrọ ya. A sịghị na agụụ nọ n'obodo a, ihe apụta jere na ya. So ana m ekene unu. Ekele. Aka m ghọtago, ọ na-adọwa okwu agba. So anyị nwa bụ ndị si n'ọdịnala ama m n'ala. Ada ọdịnala ya adịrụ onye isi. Onye ju ogwu ọṅụọ. Agwago m ndị ụka ha efezina mmiri be anyị na chọọchị ha. Anyị agwago m mama ịwata anyị ha ji ekuru mmiri Jeriko. Jordan. Mmiri Besaida. Jordan. Mmiri Jordan bịa fee n'ụlọ ụka ha kuo mmiri be anyị, mmụta ya ejidekwa ha. Mama ịwata asị m zie fa ha agbazikwala mmiri be anyị. Ha jee ha jee were mmiri Besaida. Jordan. Ha kirie, ha na-atazi ebe a fee n'ụlọ ụka. Ha fee nke be anyị ebe a ma mmụta ya amaghị ha ụtọ. Onye ọma gbuo agụ.